achọbụ ụmụ nwanyị ma n'ụdị ejebe obodo oyibo enwelu ndị anyị so jebe ụmụ nwanyị ma n'ụdị ụmụ nwanyị Igbo ndị nwere ugwu na di n'afọ ka anyị so jebezie ịma na ogelimalụ nsọ di ya ọ dịka oji ogwe anụ di ya ndị mmanụ ugwu dị ka mma ụmụ nwanyị Igbo ndị nwere ugwu na dinu ụfọdụ ụmụ nwanyị Igbo gbarụsi obodo oyibo kwebido ma badife aka ọ bụ na dịfa agbafe okwu pasi dịfa here is abroad here we have equal right kama na ife na-eme ka ụmụ nwanyị Igbo ndị n'obodo Egbuoma bụ na onye bụ ntị na-abụ wee jezie n'obodo ndị na-ebepụ ofu ntị fa wee soluzie fa wee bepụzie ofu ntị ya o mesizie chigata azụ n'obodo ndị na-ebu ntị na-abụ ga-ezi ife ọ ga-emezi ebe ọ bụ na o jighị aka wee bepụ ofu ntị ya zi ekwu ndụmọdụ ka m na-akụkwa ọ na-ewute m na mmadụ tasị afụfụ bịa Naijiria lụọ nwaanyị ọ kpọlụ nwaanyị gị obodo oyibo ife ọzọ ị ga-anụzi bụ na fa divorce go ife dị otu ọ dị mma ya bụ ajụjụ m na-ajụ ụmụ Igbo ịma na Igbo nwere nsọ abịa n'ala Igbo anyị na ụmụ nwanyị na-erubere dịfe isi abịa n'ala Igbo na anyị na-eme ife kwuru n'akwụkwọ nsọ ọ bụ Igbo na-eme ife kwuru n'akwụkwọ nsọ abịa na Ephesians chapter 5 verse 22 gee ntị ka n'ife ọ na-asị anyị wives submit yourselves unto your own husbands as unto the Lord. Abịazie na 23 or see for the husband is the head of the wife, even as Christ is the head of the church. Ọ bụ anyị nwa bụ ndị Igbo na-eme ife akwụkwọ nsọ kwuru mana ọ na-ewutezi m na ụfọdụ ụmụ nwoke bịa lụsịa nwaanyị kpọrọ di obodo oyibo ụmụ nwaanyị ebido mụba dịfe aka dịfe megharịa arụ ọsị di ya na here is abroad na abịa n'obodo oyibo na nwoke na nwaanyị nwụrụ equal right o chefuzie na enwere obodo o si wee bịa n'obodo ya nwere nsọ na abịa n'ala Igbo na nwaanyị na-erubere di ya isi na nwaanyị na-erube isi ka di na-afụla anya na nwaanyị na-erube isi ka a na-asị na oji ọgwụ wee jide di ya maka nrube isi nwaanyị na-ebute ịfụnanya n'ebe di nọ anyị jee mkpa obodo oyibo achọbụ ụmụ nwanyị ma n'ụdị obodo oyibo achọbụ ụmụ nwanyị ma n'ụdị obodo oyibo achọbụ ụmụ nwanyị ma n'ụdị
America ka anyị na-awụnye anyị abanye Dallas na Texas na America. Lolo Mrs. Florence Ngozi Anwụka Ugeze Abadeyi gị George Adogene Nweze ibi ya ezi nwanyị n'isobili omemma nwanyị ọma olegbura di ya nwanyị ọma o. Ezi lolo Chifu Jude Ifeanyi Anwụka lololowu eziokwu bụ ndụ 1 ofe Egbuoma. Ndị ọma na unu ga-adị unu so na ndị na-ebi ọfụma n'obodo oyibo. Obereagu Austria nwa Egbuoma ekele unu. Kedu maka lolo Eberechi Anyanwụ Ike Ugodi ya nwanyị n'Okpele ezigbo lolo Victor Chidi Anyanwụ Ike CEO Okpele Motors na Nuremberg, Germany. Eze Ugochinyere 1 n'Okpele Ancient Kingdom. Akudo 1 na Nuremberg, Germany. Unu so na ndị na-ebi ọfụma n'obodo oyibo. Mrs. Lolo Blessing Oji Ọdụkọ nọmba nwanyị ọma iso na ndị nwere ugwu na di na ndị bi n'obodo oyibo. Ezigbo lolo Mr. Engineer Oji o kwesịrị eze Itenansa na Germany ka unu na-eme ọfụma. Unu so na ndị na-ebi ọfụma, ndị na-ebi n'udo n'obodo oyibo. Lolo Mrs. Catherine Okeke Imalụ nwanyị ọma o na nwanyị manụ di n'ọbịa na-aza di malụ na adị aza di malụ na nkịtị. Nwanyị ọbụ n'azalụ di malụ ịmalụ na ọmalụ di ọfụma o. Ịmalụ na ya na di ya na-ebi n'udo. Di malụ n'isobili Ọdụkọ nọmba nwanyị ọma. Gị na-ezi di gị Ifonye Larry Philip Okeke Eze Chimeremeze n'Egbuoma Ancient Kingdom. Alụsi ego ndị ọma na unu so obili. Chairman Egbuoma Progressive Union na America. CEO Chimeremeze Diagnostic Center nke dị along Ọmụma Nnembi Road Noru West n'Imo State. Ebe a na-eme labụ dị mmanụ, ebe a na-eji kọmputa wee nyochasị arụ gị wee gwa gị ka isi wee nọdịnụ. Chairman CEO Eze Chimeremeze Table Water. Chairman CEO Eze Chimeremeze Bread bụ ọkasị mma. Chairman CEO Eze Chimeremeze Nylon Company nke dị si n'Egbuoma be anyị nụ. O wetara ife n'Egbuoma na Dallas na America. Afa na-eme ọfụma nụ. Ezi maka Dr. Mrs. Princess Onyinyechi Nwokolie
ezi nwaanyị malụ obi dị ya n'iso na ndị malụ dị ọfụma nụ. Adaeze nwaanyị ya na di ya na-ebi ọfụma na Dallas. Nwaanyị ọma kelelu m digo Chief Boniface Nwokolie, Chairman CEO B&O Oil and Gas. Onye ọma si Achalobo wee bịa mana Dallas ka unu bizebine. Ezi ọgọ Chief onye kwere Larry Philip Okeke, ezi ọgọ eze Chimeremeze 1 n'Egbuoma. Asị na ọgọ mmadụ bụ nwanne ya. Obereagu na Austria wee Egbuoma ekele ụmụ n'egwu. Anyị ejebe UK na London ka anyị na-eje nuo. Anyị hụrụ mmadụ na London. Kedu onye anyị so jebezie? Lọlọ Chinemerem Eze Chukwuka Nwakwute, Lady Rose Agbala Galasia nwaanyị Imobi dị ya, Nwagbanye Ibe Ugwurugwu ala Egbuoma, ezi nwa Okereku gara egbula m. Kenelu m ezi di gị onye isi Edwin Ikenna Nwabude aka Eze Chukwuka, onye isi Limited na UK, Nwaọnụmọnụ Nwabude, Nwaozuru Okejika n'Ọbahụdara, Odogwu bụrụ ebubili oke nna ochie. Obereagu na Austria wee Egbuoma ekele unu n'egwu. Anyị ejebe Germany. Kedu onye anyị so jebeze? Lola Muche mba na-asọ Ugosi mba nwaanyị ọma, Ugosi mba nwanụ nọ akpụ, Echenki ndụ nwaanyị ọma, Osodieme nwanụ na Hanover nwaanyị ọma, Chieledi ụmụ nwaanyị ofu obi nọ akpụ. Nwaanyị Chukwu tere mmanụ, Woman Leader Resurrection Power Ministry na Hanover, Germany. Kenelu mezi di gị Aichi Chinyere si mba na asọ, Eze Ugo Chinyere 1 na Ancient Kingdom Kedu Noru West, CEO Mba na asọ and Sons Limited. Ọ napụrụ agụ ihe ọ kwụrụ ọnụ. Omerọra 1 na Germany. Anyị ejebe America na Dallas ka anyị na-abanye nụ. Lolo Miss Bridget Ejesieme Osiji nwaanyị ọma, iso na ndị malụ di ndị bi n'obodo oyibo. Ugodia nwaanyị ọma, Osiji nwaanyị ọma, Nne Dọk Amaricha nwaanyị bilio, ezigbo lọlọ Nze Soni Ejesieme osisi ka nkwụ nwa mesara nke izizi n'Egbuoma, eze ji ekwu akpa obodo otigbu anyị nna m ukwu. Obereagu na Austria wee Egbuoma ekele ụlọ. Ka ijebe obodo oyibo, ka chọba ụmụ nwanyị malụ dị. Ka ijebe obodo oyibo, ka chọba ụmụ nwanyị malụ dị. Ka ijebe obodo
Mrs. Onyinye Chudenze Ugosi mba nwanyị ọma alụkọta etinye ego osodieme akụ nwanyị ime obi dị ya nwanyị malụ nsọ dị ya ọ dịka o ji ogbe anụ dị ya etu isi alụ chi Faithwin Udenze o ji ebe ọfụ gị ọfụgo nwo light pray ezi nwanyị n'ịdị nsọ ezi nwanyị malụ obi dị ya omemma nwanyị ọma CEO Onyiko Shine Hair Palace nwanyị ọma kenelu mụ di gị Chief Faithwin Udenze nze dị n'obi nze dị n'obi na agụ na-eri kaka dudu nwoke ọma otu n'Igbo Chairman CEO Nzeko Properties Limited Nzeko Estate CEO Nzeko Nigeria Limited oju na-eme ọgọ nwoke ọma odogwu ji moto eme ọgọ nze dị n'obi biko melụ m nze dị n'obi na agụ na-eri o ji alati eme ọgọ onye agụ na-eri nze dị n'obi na isobi nri onye ọma na Spain na Italy ebe afọ gị na-emesi mmanụ ka anyị jebe New Jersey nke dị na Amerịka mmadụ ka anyị so jebezie enu ebe anyị nwere odogwu nwanyị Dr. Mrs. Dorothy Nwanọnyere Adakada n'Egbuoma anyanwụ ụtụtụ nwanyị ọma nwanyị mara obi dị ya adadi mụbiri nnu amụrụ n'ụlọ arụọlụ ụlọ nwanyị bụrụ ebubili ịmalụ di gị ọfụma kenelu m ezi di gị onere bụ Peter Nwanọnyere ezi nwaolu mba odogbuo aka buo nwata 1 Egbuoma ezi nwa Nwanọnyere izu abụ na New Jersey unu na-eme ọfụma nụ obela gị Austria nwa Egbuoma ekene unu anyị ejebe America na Texas na Dallas ka anyị na-eje lọlọ Mrs. Morin Ụzọamaka Ekpegbara lọlọ akụrụ ụlọ ụzọ City nwanyị ọma Adaọma si Ọhakpụ ada ndị Ọhakpụ ezi nwanyị achala ugo nwanyị iso na ndị maalụ dị n'obodo oyibo enelu m ezigbo di gị Chief Nze Dr. Ojukwu Ekpegbara akụrụ ụlọ 1 of Egbuoma obele agụ na Austria nwa Egbuoma ekele ndị ọma ọ ga-adịrị mma Greece na-enwere ezi nwanyị anyị so jebe nnu nwanyị ya na di ya na-ebido ji mmanụ lọlọ Mrs. Ngozi Ibetolie mama ndị Afrịka na Athens ọchịrị ọzọ dị na nwanyị ya na di ya
na-eme ike ji manụ jide ka iji nwanyị nwere obiọma enelu m di gị Chief Christian Ibetolie Chinyerugo 1 n'Egbuoma ọga ndị ọga na Athens na Greece ezi nwanne m bilio CEO Femchris Global Interlink Limited Femchris Table Water n'Egbuoma aka na-alụ mmiri dị mmanụ ezi nwanne m bilio Obereagu Nostra nwa Egbuoma ekele ka anyị ejebe London na UK ka anyị na-eje Lolo Mrs. Ngozi Ọnụụba ezi nwanyị bilio ezi nwanyị nwe olugbu na di nwanyị welu di ya eze nwanyị ọma kenelu m ezi di gị Chief Ndubuisi Charles Ọnụụba nwa welite obi 1 n'Ọzara n'Oru West n'Imo State CEO ND Global Limited Odogwu chụrụ ụbịam na n'Ọzara ka o si eje mana UK unu bizibinu ndị ọma unu so na ndị na-ebi ọfụma n'obodo oyibo anyị ejebe South Africa enwere onye anyị so wee jebezie Princess Dr. Pastor Margaret Ogbuehi Ojurukwu Zodaku 1 n'Egbuoma President General Egbuoma EBU Women's Wing keleru mezi di gị Prince Dr. Bishop Conrad Ogbuehi the Bishop of Believers Ministry na South Africa nwoke bụrụ ebubilio anyị ejebe America kedu onye anyị so jebezie nwanyị maalụ dị ọfụma Lolo Nkiru Nwanọnyere ezi nwa Jo Martins n'Oketiti ezi nwa aka na-eme eze n'Oketiti kenelu m di gị Basil Nwanọnyere United States Navy ezi nwa Nwanọnyere Izuagụ oke nwa si Egbuoma bịa anyị kelere na Maryland America unu na-eme ọfụma Obereagu Nostra nwa Egbuoma ekele unu ndị anyị na-ekwu bụ ụmụ nwanyị Igbo ndị bisi obodo oyibo ndị nwere ugwu na dio na fa ka anyị na-etile egwu anyị ejebe America na Dallas Texas na America ka anyị na-awụnye Dr. Mrs. Tino Akpe isobilio iso na ndị maalụ di Ugezo dị kachọlụ mba na Balago eziokwu na bụ nkịtị n'anya fụla akụ na ọka agba ọsọ tomato jos nwanyị ọma n'iso na ndị maalụ dị ọfụma ezigbo lọlọ eze Chief Polycarp Akpe Okpudo 1
ụmụnụmụ mba anọ ndị ọma na unu sobili Obereagu na Austria nwa Egbuoma ekele unu n'egwu ezi maka lọlọ Ngozi Chinaka osodiemak nwanyị ọma ma obi dị ya iso na ndị maalụ dị na Germany enelu m di gị Chief Ụzọma Benjamin Chinaka agbọghọ dịka izu nke mbụ n'ama iyi ite Egbuoma National Coordinator ndị Igbo na Germany onye isi ndị Igbo na Germany Obereagu na Austria nwa Egbuoma ekele n'egwu kedu maka Mrs. Ego Felicia Chidozie lọlọ Onyibo kwesịrị ezigbo nwaanyị bilio iso na ndị maalụ dị ndị nwere ugwu na di na Dallas, Texas na America kenelu m ezigbo di gị Chief Emmanuel Chuck Chidozie Ichie Ezebedo na n'Igbo ndị ọmanụ n'ụzọ bilio Obereagu na Austria nwa Egbuoma ekele Ejebe obodo oyibo achọbụ ụmụ nwanyị maalụ dị Ejebe obodo oyibo achọbụ ụmụ nwanyị maalụ dị Ejebe obodo oyibo achọbụ ụmụ nwanyị maalụ dị ka anyị na-eje na Amsterdam ka anyị na-awụnyezie na mmadụ ka anyị si ojebe unu ma onye anyị si ojebe lọlọ Mrs. Ifunanya Dumbili ezigbo nwaanyị ma obi dị ya ezi ada nwere ugwu ezi ada pụrụ ihe n'Egbuoma ada dị ọra mma n'Egbuoma niile nụ enelu m di gị Sir Wilson Dumbili CEO Major and Majoress ndị ọmanụ n'ụzọbili na Amsterdam ị na-eme ọfụma ka anyị jebe America ka anyị na-eje Dr. Mrs. Lutia Okolie Adakibia 1 n'Egbuoma Ada God nwanyị ọma founder ụmụada Egbuoma na America ka ị na-eme mma enelu mezi di gị Maazị James Okolie Obereagu na Austria nwa Egbuoma ekene ụlọ n'iso na ndị maalụ dị n'obodo oyibo oke nwa mụrụ n'obi anyị ejebe Germany anyị nwelu mmadụ anyị nwelu ezi nwaanyị maalụ dị lọlọ Lovelin Chukwudoluo ada ka ibe ya na Ogberu Asian Kingdom Mother Old Olu Zonal Union na Düsseldorf Mother of the Day Oluzurume Germany Inauguration Day nwanne di ya ezigbo lọlọ Chief Alphonsus Chukwudoluo ọkpata Ozuọra na Ogberu Asian Kingdom Grand Patron Old Olu Zonal Union na Düsseldorf Germany ndị ọma nunu zobili
kezi maka Lolo Mrs. Rose Achibu ikuku udo n'ụzọ ubi ụmụna ezigbo nwanyị si Akwa Igbo weli fụrụ anya wee bịa nwanyị na-amụkasị ka anyanwụ nwanyị mara mma ka ndị mozi nwanyị nwere ugwu ezigbo nne ezigbo nwanyị ugogbo nwanyị dịka enyo ọmụmụ asarụ ugwu di ya odozi akụ di ya a woman of God and a successful businesswoman nwanyị ọma kenelu ndigo Chief Lawrence Achibu ikuku ebube 1 n'ụzọ ubi n'ụmụna Chairman CEO of Gold Stone International ndị ọma nụ n'osobilo Obereagu Nostra nwe Igbo Ejebe obodo oyibo achọbụ ụmụ nwanyị mmanụ dị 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 Ejebe obodo